anyị ndị Igbo na-eji ezuzugharị ka atụrụ na-enweghị onye nche. Anyị ga-enwere onwe. Nnamdi Kanu ga-ewetara anyị Biafra. Elee ebe Nnamdi Kanu ga-eji enwetara gị Biafra mgbe ị mere abandon the gods of the land? Mmụọ nọ n'ala nna gị, ewu dị ka gịnị ịhapụla ya, efulefu dị ka gịnị ịhapụla mmụọ nọ n'ala nna gị soro arụ ihe ndị ọcha butere na gị. Are you not an idiot? Are you not a bastard? Are you not a otule ọkụkọ? Are you not a fulefu? Useless idiot ka ewu. You an idiot ịgba m na-ewe reverend father. You an idiot ịgba m na-ewe priest. Ịgba m you an idiot mbaka. Ebuka Obi, you are a bastard. You are an idiot for lying to our people in this critical time. Even in the time Nnamdi Kanu nọ n'aka ndị iro, even the time Supreme Commander Nnamdi Ezebiro nọ n'aka ndị iro, and even in this particular time of the awakened one of the Biafran people, Biafran spiritual leader. Onwe idiot ka Ebuka Obi and the Mbaka and those useless pastors and priests in Biafran land. Onwe mmụtara Chineke kpọọ n'ọkụ. Useless idiot. Chineke kpọọ n'ọkụ because na-ewere ndị Igbo anyị ji na-eme akaja. Ji na-eme akaja. Lekwe ihe n'ọcha gị kwuru. Nye wụ ihe ndị ọcha ji rie anyị ọhụrụ. Ọ dịs onye ọcha anụ nga ka eji rie gị ọrụ. Onye eji rie our people ọrụ.